Igbo mammanụ Igbo kwenu o were kele asị na ọ ga-adịrị unu mma nke ọ bụla na-eme dị mma n'iru ya gazie ya. Oyori ma so n'ofu ife na-enye m aṅụrị. ife ndị Oyorima na-eme dị mma nke a bụ nke anyị Oyori ma ebe anyị na-asụ asụsụ anyị. Nna gwa unu biko na-ekili na Oyorima Maka na ife Oyori na-eme bụ ibupụta Igbo ka ụwa fụ mma Igbo. na-ele na Oyorima Ọ dị ka ajarịja ka anyị na-agba. Oyori ma Ọ dị ka ọ bụ egwu ọzọ ka anyị na-ete. Oyorima Ọ dị ka ọ bụ ka anyị mee ka irube anyị pụta ife ka afọ ya. Oyorima Oyori ekene m unu. Oyorima one na-ekilikwa na Oyorima o. Chineke bi n'eluigwe na-akwado Oyorima. Agaghị ebido ya kwụsị ya n'ụzọ. ebe a na-achọ na n'uke n'ọgụgụ n'uke ala ka anyị fụ onwe anyị n'anya Oyorima ọya ka anyị nọ ya. Oyori ma